Ochichi ụkọchukwu, ochichi ụkọchukwu, ochichi ụkọchukwu. Ama m ọkwa ichi ụkọchukwu nke a ga-echi Ilelu na Chi Emeka Emmanuel, nke Bishop Diocese nke Lagos Mainland, the Right Reverend Akimpelu Johnson, ga-echi ya ma ọnwa Ọgọst gbaa 24 n'ime afọ 2025. Ọdụ onye ọbụla n'etiti mara ihe ga-akpata maọbụ ihe ga-egbochi ka a hapụ ichi Emeka Ilelu na Chi Emmanuel ụkọchukwu. Onye ahụ biko dee ya n'akwụkwọ, dee aha ya, dee phone number, sign ya, mee ka o rue Vicar aka. Nke a bụ ọkwa nke mbụ. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o meworo chigharịa, mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Ọ bụrụ na ya asị na ya enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile anyị. Ụmụnna hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ha ma kpuchie ha n'iru Chineke bụ Nna nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọ, nke nchigharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị niile site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ranọ n'ebe a, ka unu wee soro nje n'oche eze amara nke eluigwe, ka anyị niile gbuo ikpere n'ala ugbu a. Ị pụghị izonarị ya Chineke na ị pụghị izonarị ya Chineke, ị pụghị izonarị ya Chineke, ị pụghị izonarị ya Chineke, obi na-ekpuchi mmehie gị, nke na-adịghị onye ga-ahụ. Ị pụghị izonarị apụghị m izonarị ya Chineke, apụghị m izonarị ya Chineke, mgbe m na-ekpuchi mmehie m, si na ọ dịghị onye na-ahụ, apụghị m izonarị ọzọ, apụghị m izonarị ya Chineke, apụghị m izonarị ya Chineke, ọlụ mgbe m na-ekwu
Ka anyị kwupụta mmehie nke dịrị ọra mmadụ, ka anyị niile sị: Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejehụgbuo kpafukwa n'ụzọ gị dịka atụrụ furu efu. Anyị sokara izu n'ọchịchọ nke obi anyị. Anyị emebiwo iwu gị dị nsọ. Anyị arapụkwa ime ihe kwesịrị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị. Ma gị onye nwe anyị, nyere anyị ebere. Anyị ndị ọjọọ, ndị dị mere ebere. Chineke, rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere. Weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa nke ikwere mmadụ niile. Ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwee na nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a duba ndị Chineke nke ezi omume na ndụ anyị udo, ka udo wee dịrị aha nsọ gị. Amen. Ka Chineke nke pụrụ m ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị na-echegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike ma gbakwa unu ume n'ezi ihe niile, ka o weta unu na ndụ ebi ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Nna anyị ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emee ihe ị na-achọ dị ka esi eme ya n'eluigwe, na nwekwa ya otu ahụ. Nye anyị nri taa, ihe sọrọ anyị ụbọchị taa. Gbaghara anyị ọjọọ niile, otu anyị ọnwa anyị si gbaa ndị mere ihe ọjọọ. Edubara anyị n'ime ọnwa, zọpụta anyị n'aka ajọ ihe. N'ihi na alaeze bụ nke gị.
Ihe mmụta nke mbụ ga-esite n'akwụkwọ Maịka isi 3 bido n'amaokwu nke 5. Okwu dị otu a ka Jehova kwuru banyere ndị amụma ahụ, ndị na-edufu ndị m, ndị ji eze ha ata arụ wee kpọọ sị udo, ma onye ọbụla nke na-adịghị etinye ihe
n'ọnụ ha, ha ewee doo ha nso megide ya. N'ihi nke a ka abalị ga-adịrị unu ewee ghara ịhụ ọhụ. Ọchịchịrị ga-agbakwara unu ewee ghara ịjụ ase. Anyanwụ ga-adakpotekwa ndị amụma ahụ, ụbọchị wee jinji n'elu ha. Ihere ga-emekwa ndị ọhụ, ndị na-ajụ ase ga-enwekwa iru ihere. Ha ga-ekpuchi egbugboro ọnụ elu ha niile, n'ihi na ọ dịghị ọzịza Chineke na-aza. Ma otu ọ dị, mụ onwe m jupụtara n'ike, bụ mmụọ nke Jehova n'ikpe na ịdị ike, igosi Jekọb njehie ya na igosi Izrel mmehie ya. Biko, nụrụnụ nke a, unu ndị isi Jekọb na unu ndị ikpe ụlọ Izrel, ndị na-akpọ ikpe ziri ezi ihe arụ. Ọ bụkwa izi ezi niile ka ha na-eme ka ọ gbagarụ agbagọ. Ndị ji ọbara ewu Zayọn jikwa ajọ omume ewu Jerusalem. Ndị isi ya na-ekpe ikpe n'ihi iri ngo. Ndị na-achụ àjà ya na-ezi ihe n'ihi ụgwọ. Ndị amụma ya na-ajụ ase n'ihi ego. Mana Jehova ka ha na-adabere, sị, Jehova ọ nọghị n'etiti anyị, ihe ọjọọ agaghị abịakwasị anyị. N'ihi nke a ka a ga-eji plọgwụ Zayọn dị ka ubi n'ihi unu. Jerusalem ga-aghọkwa ọgbọ ihe. Ugwu nke ụlọ ahụ ga-adịkwa n'ebe dị elu nke oke ọhịa. Nke a bụ okwu Onyenwe anyị.
mmụta nke abụọ ga-esite n'akwụkwọ Matiu isi nke 5 malite n'amaokwu nke 27. Unu nụrụ na ekwuru sị, akwala iko, ma mụ onwe m si unu na nwoke ọbụla nke na-ele nwaanyị anya ka agụụ ya wee gụọ ya, ọ kwasiwo ya iko n'obi ya ugbu a. Ma ọ bụrụ na anya aka nri gị eme ka ị ma n'ọnya, hopụ ya, tụpụkwa ya n'arụ gị, n'ihi na ọ bara gị uru ka otu n'ime ihe ndị gị na-arụ laa n'iyi, ka a ghara kwa ịtụba arụ gị dum n'ọkụ ala mmụọ. Ma ọ bụrụ na aka nri gị eme ka gị maa n'ọnya, bipụ ya, tụpụkwa ya n'arụ gị, n'ihi na ọ bara gị uru ka otu n'ime ihe dị gị na-arụla n'iyi, ka arụ gị dum gharakwa ije n'ọkụ ala mmụọ. Ekwukwara sị, nwoke ọbụla nke ga-arapụ nwunye ya, nye ya akwụkwọ nkewa. Ma mụ onwe m si unu na nwoke ọbụla nke na-arapụ nwunye ya, ma ọ bụghị n'ihi ịkwa iko, ọ na-eme nwaanyị ahụ ka ọ nọ n'ọnọdụ onye akwara iko megide. Onye ọbụla nke ga-alụkwa ya mgbe ọ rapụsịrị ya, ọ na-akwa iko. Ọzọkwa, ọ nụrụ na a gwara ndị ochie sị, aṅụla iyi ụgha, kama nyeghachi onye nwe anyị ihe niile ị ṅụrụ n'iyi.